Ọhaneze ekene m unu n'anya unu afọ ife onyonyo dị ebe a ọnwa anyị nwoke a na-akpọ Nmiri Eweilo ọkalakwụ. Ama m ihe o ji awụ ihe mee nwanne anyị ma ọ anyị nọ ihe mere nwanne anyị obi a na-atọ anyị ụtọ. Why o ji wee do otu ahụ ka ife mere o ji wee do otu ahụ. O ji awụ mgbe ọwụ na anụrụ na ife mere onye dị otu a efu ndị mmadụ ebe ha na-aṅụ ọṅụ. Onye aṅụ na nga na oyibo anabeghị. Onye aṅụ na nga na oyibo anabeghị maka na onweghị onye ma nke ya ezute ya n'ụzọ echi. Anụrụ na akpọrọ nwanne anyị nwoke a na-akpọ Nmiri Eweilo ọkalakwụ. Abụ so many comments ndị mmadụ na-eme ya wụ ihe wee na-ewute m ma na-asị ka ihe mere ndị Igbo ji wee duzie otu a, ka ihe mere ndị Igbo ji awụ ha nụ na ihe mere nwanne ha na-aṅụ ọṅụ. Eziokwu na ọ bụghị mmadụ niile ya afụ gị n'anya, mana nke ndị Igbo anyị a the way ha sizi eme ihe ọ dị too much. Nmiri Eweilo ọkalakwụ nnụrụ na emere arrest, onwebeghị onye ma ihe mere eji wee kpụrụ ya, onweghị onye ma na ọ interview ka ejere ime ihe, onweghị onye ma na ya nwa ji aka ya jee ọka, onwebeghị onye manụ. Mana ndị mmadụ apụtara na-akọ ihe dị iche iche. Ndị mmadụ si na ọka o jee kọwaa ebe o si wee weta ego o ji wee rụ họteelụ. Ndị mmadụ na-asị na gọọmenti kpọrọ ya because of ihe o kwuru ihe gbasara nwa ọfụrụ eji agwa oke ite and other things. Ndị mmadụ na-akọ ihe dị iche iche. Ụfọdụ na-aṅụrị si yes na ọka mma ka esi wee kpụrụ ya na akpụcha na ndị ọzọ ọhụsụ ya na sinsi ọ na-ekogharị na ọka mma ka esi wee kpụrụ ya kịta. A na-akọ akụkọ dị iche iche ife ịma ha anya ya etinye ya ọnụ. And mgbe ọ na ịnụ na nwanne gị nọ na nsogbu ma ọ bụ na mmadụ nọ na nsogbu, aṅụ na ọṅụ maka na ịmaghị nke ya ezute gị echi. Ịmaghị nke ya ezute gị echi. Mgbe ọwụ na onye Igbo fụrụ na onye Igbo ibe ya na-emewe ọfụma, ọ ga na-enwere ya anya ụfụ, na-enwe ntaji anya ihe ọ ga na-ekpe ekpere wa ọdịda onye ahụ bụsọwụ na o ya anụ na o nwere ihe o nwere ka o si wee dụrụ onye ahụ. Ifu ebe ha na-aṅụ ọṅụ, ọ ya ka o ji awụ ndị ọgaranya dị iche iche nechaa ka ndị mmadụ si ata ọfụ anya. Onweghị onye ha na-enyere aka duto na onweghị onye fụrụ ọgaranya n'anya. Nna agwa gị nke wee eziokwu, onweghị onye fụrụ ọgaranya n'anya, onweghị ogbenye fụrụ ọgaranya n'anya ka nna agwa gị. Onye ogbenye ọbụla na-ekpe ọgaranya ọwụ na-ekpere ọdịda. Mụnwa si akpọ nnu na-agwa gị ya. Onye ọbụla wụ ogbenye na-ekpere ọgaranya ekpere ọdịda. Onye ka o ji awụ onye nụ na ihe mere ọgaranya dị otu a ha na-aṅụ ọṅụ, obi aṅụrị a na-akpọ onye ọbụla. Ọkwa ka isi chere mmadụ ka e esi wee chere gị echi. Ị na-enwe aṅụrị na ife ọjọọ na-eme mmadụ ma ọ bụ ife dị njọ mere mmadụ, echi niile o nwekwara ike izute gị. A sị na ọnwụ gburu ala ha ji nweta ala ha majiri ọta ya ka akaraka biskiti ya wee okwu o nwere many minutes, mana ndị mmadụ a na-aghọta ya. Mgbe ọnwụ na ihe mere ọgaranya n'ala Igbo, ogbenye a na-enwe aṅụrị, nwayọ o jide otu ahụ. Ka ihe mere ndị be anyị ji akpọ ụdị agwa a. Dete m gwuru m ezigbo ike, ọ gwuru m ike oge m fụrụ ife onyonyo a ya bụ ihe gwụ m ike. Ma na ahụ ebe ndị mmadụ na-aṅụrị ọṅụ na comment section, ma ya bụ ihe jọgburu onwe ya. Ndị Igbo wotunata n'aka na ụdị agwa anụ na-akpa na ọ bụghị ihe ziri ezi ka ọ bụ. Eziokwu na ọ bụghị mmadụ niile ga-alaiki Nmiri Eweilo, mana unu akpazina ụdị agwa ya awụ onwe ihe mere mmadụ unu a na-aṅụ ọṅụ, ọ bụghị ihe ziri ezi ka ọ bụ. Ekenekwa m unu.